ụzọ onye Enugu ukwu ọsọ ebube chukwu ụzọ n'Igadi odogwu Chidebube ọsọ mpụ Enugu ukwu n'ụmụ mbio n'Igbo odogwu ọsọ ebube chukwu ụzọ n'Igadi ọzọ n'Igadi ọsọ mpụ Enugu ukwu n'ụmụ ọgaranya n'Igbo odogwu ife ji ama ọgaranya erika ife ji ama ọgaranya erikekwanụ Toski Woti onye Enugu ukwu na-ekwu n'enumekwu ịgba mụ na chimo onye aka m na-emenụ onye ka m na-etili ịgba o wee bụrụ odogwu amụrụ n'Enugu ukwu onye ka mụ na-ekwuzi n'Enugu ka bụrụ ịgba m wee jebe Austin, Texas, United States of America ka njezuta odogwu amụrụ n'uru ala village n'Enugu ukwu ọgaranya ngada ọ bụzi onye ka mụ na-ekwuzi nụ ọ bụrụ Chifsa Fasil Mbụba ọzọ mgbe ebube chukwu ụzọ Enugu ukwu n'ụmụ mbrio odogwu Chidebube odogwu Letsa Achi Mbụba mụchara amụcha aka jas odogwu n'uru alọ nye Chidebube na Mrs. Princess ọzọ bịalụ Mbụba nwanyị ọma n'ihi adị mana ọnwụ gbulu sachi na Mbụba ọna anyị wepebe alili ọbụla anya anyị na be Chukwu anyị abụla anya n'ụwa Chifsa Fasil Mbụba n'otochalụ wejebe obodo oyibo wee gụba akwụkwọ wee mesịa Chukwu wee gọzie ya gọzinụ o wee bụrụ odogwu o wee bụrụ ọgaranya nwa Chukwu na-agbalafu akibu o wee kelee ịnụ nwanyị wee nụta nwanyị ọma Chukwu ji chọọ ya mmanụ Lady Iyom Uche agada ekwu Mbụba Iyom anya fulugo Miro in the sun elegance mango ogoli malobi di odi kofi Iyom anya fulugo kenelu mose ebube chukwu ụzọ n'Enugu ọsọ ebube chukwu ụzọ Chifaselu Mbụba ọsọ mpụ Enugu ọgaranya ọzọ Chifaselu Mbụba ọsọ mpụ Enugu n'ụmụ mbio n'Igbo odogwu ọgaranya nwere obi salisali Chifsa Fasil Mbụba odogwu nwa Chukwu na-agbalafu akibu n'ụwa odogwu nwere obi salisali Toski Woti onye Enugu kwekene yi o nwere igwele odogwu oyi o nwere ife dị mma ọsọ ebube chukwu ụzọ n'Enugu ukwu ọgaranya ngana nụ na mmanwụ na-ebe n'ọgbọ Toski Woti onye Enugu ukwu n'ọkpụ mụ na-ebe Able President ECDU USA ọzọ ife onye na-eme n'ụwa n'obodo manọnụ ya onye na-eme mma n'ụwa obodo manọ na-eme mma ọzọ bụ na eme mma gaba n'iru na
chukwu kwe n'azụ inwe ezi ọdịda n'ezie na ọmalịcha ụmụọma chukwu nyere yi nwoke ọsọlụ mbụba bụ ezigbo nwa chichi mbụba bụ ọmalịcha nwa ka ọ dị mbụba bụ ọmalịcha nwa jama ike mbụba ụmụọma chukwu nyere yi fa na-atụ egwu chukwu fa ma akwụkwọ fa na-erube isi gbamgbam ọgaranya na-adị iche ịnụlụ ya onye nne ya na-ebu isi anụ nne n'ụwa n'ọya ebuliri isi anụ ịnụlụ ya afọ ọgaranya afọ ego afọ odogwu ọzọ mpụasị mụ n'igbo odogwu niile eme ọgọ maka ife ọma ị na-eme nne nnukwu ukwu banye ka chukwu ji agọzi ya agọzi emesịa wee chi ego ọzọ ajụọ gị kedu ife ị ga-aza n'afọ ọzọ yi isisi tube gị ọzọ mkpu ebube chukwu so enugwu ukwu na ụmụ nri ya ka ịzalụ n'afọ ọzọ yi maka na ibubelu chukwu ụzọ chukwu wee na-agọzi yi olisa wee na-emelụ ya ife malụ mma n'ihi ya dị ọzọ ebube chukwu ụzọ odogwu ọzọ ebube chukwu ụzọ odogwu ọzọ ebube chukwu ụzọ odogwu ọzọ ebube chukwu ụzọ mmanwụ obodo kenelu m ọzọ ebube chukwu ụzọ n'elu ọzọ ebube chukwu ụzọ ọzọ ọgaranya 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 ọzọ ọgaranya nwere obi salịsalị chisabasilu bụ odogwu nwachukwu na balafaki bụ nne n'ụwa odogwu nwere obi salịsalị toski moti bụ onye nnukwu kwekene yi o nwere igwele odogwu oyi o nwere igwele ife dị mma ọgaranya ngana ebube igwe nnukwu ukwu His Royal Highness igwe Sarafu abụ nne mmemme odogwu ọbalanekani eze nnukwu ukwu na igwe ụmụnri igwe nọ na mbụ ma akpụ arọ n'igwe odogwu igwe n'ihe adịghị toski woti bụ onye nnukwu ukwu keneme ọgaranya sawa ije sawa Asimu kenelu yodogwu Senator Ike Abana ọchịkọta nnukwu ukwu n'ụmụ nri odogwu nwere obi sali n'iya dịle m toski woti gbekene yi n'iya dị ka mbụli ikpamụ jeke n'odogwu odogwu emụlụ n'ogidi inwele chifu doji achabe oke osisi n'ogidi n'onumu n'ọkenelu odogwu oji mbemeli n'onumu n'ọkanele ọgaranya kenelu m lọlọ yi lọlọ ifi udoji achabe ife nwanyị ọma na ịga dele gasị nwanyị ibelikwanụ toski moti ma na m kenelu ka mbụli mamuje ke n'odogwu Chief Ike Obiora onye ọma n'ịyadị onye na-acha nnukwu n'ụmụ nri na mụ kenele ọgaranya ka mbụli egwu m jekenezie uche ọdịnigwe ECDU USA Destiny of Late President n'ịyadị uche ọdịnigwe odogwu ọgaranya n'onwere ife dị mma ka mbụli ịgbamuje kene ada dị ọra mma Lady Liz
PRO ECDU USA nwanyị ọma na ịgadị ọmalịcha dị Enugu ukwu jide ebube na-ekene mwe onwere ife dị mma dalụo ọsọ mgbe ebube chukwu ụzọ si mụ kenelu ya odogwu Chief Dr. Ambrose Mgbakọ ọzọ bụ ezi ndị Enugu ukwu n'Ụmụnri onye ochichi bilikwanụ n'ihi adị Toski Woti bụ onye Enugu ukwu na mụ kenelu ọgaranya n'ihi adị ka mbụlụ egwu m wee jebe Agụata ka nje zute odogwu Agụata ji ite ebube Chief Tubi Ajuama nwata dịka ibie n'ogo odogwu ebu president Agụata na Orumba na USA odogwu n'ọnụmụ kenelu n'ihi adị gaba n'iru Chukwu okwe n'azụ ka mbụlụ egwu wee jebe n'Ugwu steeti ka ndị ezute odogwu amụrụ na Amodọkụ na nọ n'Enugu steeti onye ka mụ na-ekwuzi nnụ Ken nwa obodo ọnwa tie ife adị odogwu n'onye nwere ino nwere ife ọzọ ebube Chukwu ụzọ n'Enugu ukwu si mụ keneghị nọ ya dịrị mma ọnwa tie ife adị daluo ebunienu m ịgbamụ ka njebezienu ka njeke n'odogwu Chief Jude Nnanyelugo Obuzọba Enugu ukwu n'Ụmụnri Oniyabi Nnanyelugo na-ekene m kenelu m lọlọ Helinu Nnanyelugo Joyce nwanyị ọma Elegasi nwanyị bilikwa n'Onugbu na okenelu ọzọ mposi mụ kenelu ya odogwu Chief Sir Liberty oke okonkwo onye ka ozulu Enugu ukwu n'Ụmụnri ya dịlele ọgaranya odogwu apụlụ n'ụmatụlụ ifitani n'Enugu ukwu ifite dọkọdọkọ Chukwu emọgọ anyị Chukwu emọgọ jide na palatala anyị nri ọgaranya n'ihi adịo odogwu bisi na Kansas City USA akụbigbo wan odogwu Enugu ukwu jide ebube kenelu m lọlọ yo Lady Dr. Onyinye Nwabọgọ Okonkwo Chief Pharmacist Idiọgọ nwanyị ugo abata nwanyị ọma onumụ na kenelu ilechaba n'inwere ya ndị ọma jide ebube n'unu ga-adịlị m na-asị m n'ife emekwa n'unu obodo kenelu m ọzọ ebube Chukwu ụzọ n'elu ọgaranya nwere obi salisali Chief Sir Basil Mbodogwu Nwachukwu na Balafaki n'ụwa odogwu nwere obi salisali Toski Woti onye Enugu kwekeneghị o nwere igwere odogwu oyi o nwere ife dị mma ọgaranya ngana ejebe m ije egwu ka njebe n'ugwu ukwu ka njebe obodo amụrụ m Enugu ukwu ka mụ si eje Enugu ukwu amaka na anyị na-eme nwanne ọfụma ka nje zute ezi ọgọ nwoke ezi ọgọ na anụ nwanne m nwanyị ka mụ jee kene odogwu onye ka m na-ekwuzi Chief Imanwankwọ ọzọ mbụ aka ji ugo Enugu ukwu n'Ụmụnri dị na Nujeni nwanyị ọma ọzọ mbụ aka ji ugo n'Onugbu na kenelu ibilikwa onye echichi n'ihi adịke chi
echi enwere ọgwụgwụ one n'ụwa ka m na-ekwu ọgaranya ka njesi eke n'odogwu injinia oke a ga na-ekwu ogologo ijiji Enugu kwu n'ụmụ nri oniga dị onugbu na ọkanele ezi ọgọ ọzọ mkpu Ebube Chukwu ụzọ asị m n'ihe adị ka njebezie na nri kingdom ka nje eke n'odogwu Sanachi Nnabụo ezigbo ọgọ odogwu agụ ukwu nri jide Ebube n'ihe adị Toski moti banam kenele na sim ni adi Ogalanya, ogalanya Ojolibo, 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 ojolibo Sawa, ije Ganje teke no kwatu egwe Enugu kunu mumri Chief Jude kunife Osampu kwatu egwe Odogwu Odogwu Enugu jide Ebube n'ihe adịlele ọgaranya Ifeọma ị na-eme n'Enugu kwuo oyi n'ọkpala ụba ndị na-enyela aka n'Enugu kwuo ofe akarịla akarịnụ ife mekwanai ọzọ mkpu okwu atụ egwu Toski moti gbakenelu n'ihe adị ka njezi ekenebe ọzọ bụ ọnị mgbakụ ezigbo nwunne m Digital PG Ọlụọma ilulu n'Enugu kwu n'ụdị enede Ifeọma imelu n'Enugu kwu n'ụdị enede gaba n'iru Chukwu okwu n'azụ Sawa Ọsị mụ kenelu ya Odogwu oke dike onye nwe nke ya Odogwu bi na Houston, Texas, USA onye nwe nke ya n'onu mekene yo n'ihe adị Abụlegwu bụ jeke n'Odogwu Dr. Neto Okakụ ọra nwezu akụ n'ogidi onu mekene gị ogidi nwele ọra nwezu akụ ilo na si ya na ọra nwezu akụ mmegbu nọ ya na n'onugbu na ọkenele ibilikwanụ ka nje eke n'Odogwu jide Ebube Chief Chike Okoye ego ji ọlụ na Mọbịa Odogwu bi n'Amerika ego n'iji ọlụ Toski moti gbakene n'ihe adị ọzọ Ebube Chukwu ụzọ si mụ kenelu ya ọzọ bụ mmadụ kakụ Odogwu ọgaranya nwere obi sali Ifeọma ị na-emenụ n'ụwa na si m gị gaba n'iru Chukwu kwenye n'azụ Odogwu ife mekwanaghị ka njezi ekenezie Fidelis bụ Anasolara n'Izọgụ ihe mee Odogwu n'onugbu na kenele dalụnụ Ojolojo Kasimu kenelu ya Odogwu Engineer Oba Chris Muzo Board of Chairman ECDU Odogwu n'onugbu na kenelu n'ihe adị ka njezi ekenebe nwanyị ọma Mrs. Liliana Agbakwu nwanyị gbu efi oji efi eme ọgụ National Provost ECDU USA ọya dịle mma ife emekwananyị ka jebezie n'ube mbụba mbụberike mbụba balụba mbụba bodezuru Igbo ka nkene Chijioke mbụba onugbu na kenele akala ka Enugu kwu n'ụmụ nri n'ihe adị Toski moti banam kenele Ifeanyi mbụba ọnwa n'etilọra n'Enugu kwu n'onugbu na kenele dalụ kenelu m Okechukwu mbụba akụzielu nwata n'Enugu kwu akụzielu nwata ọmalụo Okechukwu mbụba dalụo ife mekwanaghị kenelu m Kenechukwu mbụba
ife mekwana ine n'ụwa n'ihi adị ọgaranya Chisabasil Mbụba ọzọ mgbe Ebube Chukwu so Enugu ukwu na ụmụ mmiri n'ihi adị Ebu President Enugu ukwu Community Development Union USA dị ọma ọzọ kwuchidekwa ka iji o gaba n'iru ifeomi na-eme nne n'ugwu ukwu na-asị gị gaba n'iru ndị na-azụ n'akwụkwọ abalụba ndị na-enyela aka fa abalụba esienu toskimoti gba o ọzọ mpụ n'ọya adịlị mma ijebe ejebe n'ige ejelu ịnaba nnaba n'ige analụ asị n'ife emekwana ọya adịlị gị mma n'eke dịlị gị mma n'oye dịlị gị mma n'afọ na nkwọ odogwu ọzọ mbụ odogwu ọzọ gbanụ chọọ ya gbaa ya agba biro in the sun ịnọzikwu ya chọọ ya ukwulukwenu ga ija sologo sawa ọzọ Ebube Chukwu so dogbuo onugbu nọkenere dostineke ọzọ Ebube Chukwu so n'igadi ihe gogogogo ọzọ mgbe Enugu ukwu na ụmụ mmiri n'ibu odogwu gawa n'iru Chukwu bụ n'azụ n'ụwa ọzọ mgbe Enugu ukwu na ụmụ mmiri n'ibu odogwu ọzọ n'ihi adịlị m n'ụwa odogwu onye ji Ebube bilikwa Chisabasil Mbụba kenelu m ihe ọma anya fụlụ ugo nwanyị ọma Olisa gosi belu m ya one n'ụwa ifeomi na-eme n'Enugu ụdị ihe na-ede jisike n'ọlụ asịrị ike akwụkwọ anaghị maka onye na-enye Chukwu na-enye ya one n'ụwa kenelu bụ ndị ECDU USA Zifa na toskimoti gba kenelu fo n'ofu ọzọ Ebube Chukwu so mmadụ erika n'ibu odogwu sawa ọzọ Ebube Chukwu so n'Enugu ukwu na ụmụnri Chisabasil Mbụba ọzọ mpụ Ebube Chukwu so toskimoti gba kenelu yo na-asị na ọya adịla ya mma daalụ egwu